Igbo ndewo. Ọ ka akwa nwanne m nwoke Maazị Ihaichukwu Anyanwụ. Ekele m elu kele ala, ekele m nwoke kele nwanyị, kelee ọhaneze gegamenti taa. Anụ ka nọgakwa olu m shia na obi ihe onyonyo ndị Igbo nga obi Igbo nụ ubi Igbo nụ nga ọnụ Ongoji Shabegara Obi Igbo TV. Ashim ya gajiela nụ. Ashim Anyanwụ nishikwo ụta awara. Ashim nnugbo n'ihu nnu ga-ebuta na mma, nnugbo na asụ nnu ga-ebuta na mma, nnugbo na akụkụ abụọ nnu ga-ebuta na mma. Ka onye chini ya zere. Ashim chi nnu kwakwa n'ihu taa ka ụbọchị werere nụ mma. Ụmụnne ahịa anyị chọrọ ịkọ akụkọ taa wụ anyị kwukwala okwu ihe gbasara otu ihe nyere mkpa na ndụ onye Igbo, ya wụ chi ụwa gị, onye ụwa gị. Achọ onye pụchi ụzọ gbagbu onwe ya n'ọsọ, a na-agwa gị chi chipụ ụzọ, chi ji akụ, chi nyere, ya wụ iji gwa gị chi chiri mkpa, maka chi wụ ihe ọ ga-awụ gị wa gaa chi gị nụrụ n'ụdọ gị, onye chi gị wụ ga-enwe ike hazie onwe gị amanụ meekwana ihe ndị ị kwesịrị ime. Maka onye kere eke ya na chi ya kwesịrị inwe mmekọ, ya na chi ya kwesịrị ịkwụ na-arụ ọrụ, ya na chi ya kwesịrị ịkwụ na-akpa ike. Maka mmadụ a ga-anụrụ ebe ọzọ, chi ya anụrụ ebe ọzọ. Kama ihe mere wụ anyị bịa ihe mere Igbo, otu arụ mere Igbo wụ akọwala ndị Igbo chichi nwa ahụ nwa Meri ka akpọrọ Jizọs. Akọwala ndị Igbo chichi nwa ahụ onye Rom, chi nwa ahụ onye Grik. Igbo ekwere. Agbanwechi chi nwa jukwara chi Izrel bịa, Igbo ekwere. Na meziri ndị Igbo nwa asụgharịghị aka, maka nwa ahapụ onye wu nne eso ma onye ọzọ. Ọkpa ụbọchị eji ajọọla ya njọ. Ọkwa na mere eji ekwuchi ikwu okwu gbasara chi taa, ịkọwala gị ihe chi, ihe wu chi gị, maka chi onye na chi ya, onye na chi ya, ya onye ọbụla nwere chi edu ya. Onye ọbụla nwee chi edu ya, ma chi eduga m dị iche, chi eduga gị dị iche, maka chi ofu nne eji amụ, ọnwụ ofu chi eji eke ya. Maka chi eduga m dị iche, chi eduga gị dị iche, ya wụrụ chi ha ekwuru na wachi chi gị wu nwa Meri Jizọs. Achị onye ka ahụ nwa Meri Jizọs, ọ bụ na achị ka ọ bụ, maka akọwala gị chi gị ri iche, chi ke m ri iche, chi ka onye ọzọ ri iche. Anyị nwere chi ri iche iche eduga anyị. Ọ wanye onwe anyị wa ajọ onwe anyị ama niile iwu chi. A gwara gị chi onye ọwụla nwere ndụ, mmadụ okike kere nwere ndụ anọ, ụfọdụ chi ọnwụ ndụ atọ, ụfọdụ chi ọnwụ ndụ asaa. Elee ndụ okwu ya? Mmadụ nwere anụ ahụ, nwee mmụọ, nwee akpa uche, nwekwa agwụ. Ihe ndị niile wụcha mmụọ nụ gị ime, mmụọ nụ gị ime, ha bi n'ime gị. Kama ọwụ mmụọ bi gị ime uhe enweghị ndị niile, ya wụ mmụọ ahụ mmụọ ka ebi elu ahụ. Ọkwanụ mmụọ ma ebe ị na-aga, mmụọ nke eji akara aka gị, mmụọ ka eji ndụ gị, ka ị ga-awụ ya fụọ onye ọwa nwụ. Ọkwanụ ka ị ga-awụ ya gaghị ụzọ, ị ga akara aka ga-achawa, akara aka gị ga-emezu ihe kwesịrị ime. Ọhụ mmụọ ka ahụ, mmụọ nụ gị ime. A na-ekwu okwu chi ahụ, mmụọ ahụ nụ gị ime, maka ọ mmụọ nụ gị ime wu onye ahụ ịlọọlụ ụwa, lọchiri ụwa gị. Ọ bịara bịa nụrụ ime gị mma ị na-eme afọ nne gị, amụọ ya ọzọ, ya nwee ike mechaa ahụ omega. Ya wuchi ụwa gị, ya wuchi ụwa gị, onye duga gị, onye ndu gị, onye nche gị, ya wuchi ụwa gị. Ya nwawe onye ga-edu gị, chi ụwa gị. Na maka ụbọchị niile wụ ụbọchị ọbụla kwa chi okike ka ọ wụ. Chi gị
ma ka esi eje ije na mmụọ maka o si anaghị n'ụbọchị maka ụbọchị ọbụla nwere ihe nwe ya. Ọ dị ka ụbọchị eke wụ ụbọchị anyanwụ. Ụbọchị anyanwụ ya wụ ụbọchị anyanwụ eji eke oke ma mmụọ ma mmadụ. Ụbọchị anyanwụ eji akpa ike, o ji akpa ike ụbọchị niile o, kama ọ wụ ụbọchị arashi ihe wụ ụbọchị eji akwanyere anyanwụ ugwu, eji eme ihe ụfọdụ, eji enwe mmekọ ụfọdụ mmadụ na anyanwụ na-ga-eji mekọ ihe na mmụọ. Ọ wụ ụbọchị eke. Abịasị gị ụbọchị orie wụ ụbọchị mmiri, eji eme ihe mmiri, emekọ ihe na mmiri. Ndị nwe ofufe mmiri eji eme nwa ihe ndị rịaṅa ya wụ ụbọchị eke. Enwekwa ụbọchị afọ ya wụ ụbọchị ala, ụbọchị ihe ọwụla n'ala, isi ala, aja ala, ụbọchị ndị ichie, ndị nna nna anyị hụ maka ọwa ala ka nwa aja ala nọkọgbuola. Ụbọchị mmanụ eji eje ije mmụọ ya na ala eji enwe mmekọ na ihe ọwụla agbara niile n'ala. Ụbọchị mmiri ụgwa na agbara niile na mmiri eji na mmanụ eji enwe mmekọ. Nkwọ wụ ụbọchị ikuku, maka ozi ọbụla eziga mmụọ ọwụ n'ikuku ka ọ na-abịa. Ozi ọbụla eziga ihe ọbụla emega ọwụ n'ikuku ka a na-etinye ya bịa mezu oke. Nkwọ wụ ụbọchị ikuku, ụbọchị ihe eji aba n'ime ikuku, ụbọchị ikuku eji arụ ọrụ, ụbọchị ikuku eji arụ ọrụ ya, rụzie ọrụ ya, ma ọwụ ya nkwọ. Ile anya Igbo achị ụbọchị ọbụla nwere chi kere ya, nwekwa na ihe o ji bịa, nwere okike, nwere ihe onye ka ke, nwere ihe onye ka. Ọwanye ụbọchị ndị ahụ achị ya, ma anyị enwe ike hazie onwe anyị mmadụ kpaa agwa kpa iji kwesị ịkpa agwa, maka ụbọchị ọbụla nwere ihe onye ka. Ụbọchị nkwọ nwere ihe onye ka, ụbọchị eke nwere ihe onye ka, ụbọchị ọbụla nwere ihe onye ka. Orie nwere ihe onye ga, afọ nwere ihe onye ga, ụbọchị ọbụla nwere ihe onye ga. Ya kpa m chekwugharị ya kere ibe gị mara chi gị, meghe chi gị. Elee ekpe iji emeghe chi gị? O ji arị mma mmanụ gbaa afa ma onye chi ya wụ, kama tupu ga agba afa o kwara akpa ị ga-eji mee chi ga-eji aka kpughela gị onwe ya, ji gị onwe ya. Ka ihe ọ ga-ebido, nwere ike bido gọmana chi gị ọjị, nabara ma chi gị onwe gị tupu ga agama nke onye afa. Nwere ike bido na-egoro chi gị ọjị, na-akpọkụ chi gị, kama ebe oyime onye ọwụ ga-eme ya wụrụ chi enweghị ihe kpọrọ aha. Nwere ike bido kpọkwuma ya na eke, kpọkwuma ya n'Orie, kpọkwuma ya n'Afọ, kpọkwumakwa ya na Nkwọ. Ka a na-ajụchi ma ọwụ nwoke ma ọwụ nwaanyị, ma mụrụ ya eke, ma mụrụ ya Orie, ma mụrụ ya Afọ, ma mụrụ ya Nkwọ, ga-enye ya oke, ekele ya, etu ya. Ọ ga-emecha jigo onwe ya. O nwere ike ya eji ụkwanogo onwe ya, gị na-agụrụ gụrụ onye na nwere ike jee gbaa afa, jụọ ese chi chọrọ ịma onye chi gị wụ. Gị gbachaa afa ahụ, afa akọwala gị onye ọgwụ. O nwere ike ị ga-akpa afa ọwụ gị memechi ahụ, chi gị anabịa gwa gị ihe ị ga-emere ya, gwa gị kpe oge esi ma onye ọgwụ ga-ama aka onye chi gị wụ. Ọrị mkpa onye ọwụ mara onye ọwụ. Nkwa na ndị oji awa mụọ nwe ndị nwe nwa je gbaa afa agbanwe onye chi ụwa nwa nwa wụ. Ndị ka ahụ zarịla nwa mfe nwa na ga-emewu chi nwa ịkpọda chi nwa chi nwa na-emekọ nye ugwu nrela gaghị erikọ ọrị, ga-ekwukwana ya nkwa ya gwakwana ya ọ ga-emere gị, kwe ya nkwa ihe ị ga-eme na akpa ị ga-eje na-enye ya, na-akwanyere ya ugwu ruola ya site na mgbe ruo na mgbe. Ọhụkwa eji eme ya gamasha gị na chi gị nọ na mma. Ime a na-ebughịzi chi gị ụzọ na gị na chi gị kwụ, maka onye ya na chi ya kwụ ha na-eme ya.
ka ịmataza na gị na chi gị obi echie gị ike gị nwa na-aga ya na-aga dike dike maka gị na chi gị so maka ọwụ chi zọma achị azụ maka chi gị puku ụzọ ọ ga-azọ gị ọkwa chi gị ga-enye gị maka chi nyere chi gị puku ụzọ enweghị ihe chi ga emere gị kama ị ga-amata onye chi gị wụ gị na ya dị na mma inwe ike kpọọ ya okwu ya aza gị ọ ga na-abịakwa gị na nrọ ọkwa na-abịakwa gị na mmụọ na-emekwara gị ihe anya hụrụ ga-ahụ ya ga-ahụ na gị na chi gị so na ọwụ naanị gị so ọ dị mkpa na ndụ onye Igbo riri ihe nne na onye ọbụla nwa afọ Igbo kwesịrị ya na chi ya kwesịrị ịdị na mma o kwesịrị ịwụ onye chi ya wụ o kwesịrị ịhazi onwe ya o kwesịrị ịhazi onwe ya n'ọnọdụ dị iche ka ya na chi ya na-enwe mmekọ maka ọchị chi bụ ụzọ ọkwa chi ahụ ji oke maka ya nwa chi aka onye ọ ya nwa ga-aka onye ọ ga-enye oke chi gị agaghị hapụ gị were okenye onye ọzọ kama gị dịla chi gị asụ chi gị adịla gị asụ ọrị mkpa ihe nne Chiamaka maka ihe na-achị wụ inwe achị gị na ya nụrụ n'udo ụjọ a ga-adụ gị maka ime ebe ị na-aga bụkwa na onye na-edu gị maka ụwa anyị nọ ọwụ njem ka ọwụ ndị Igbo so ahụ ihe onye tụcha ka ọla m ọchị gị ga-alụsila gị aka ka ị ga-esi zụọ ahịa ahụ ma ị na-ere ere ma ị na-azụ azụ ọchị gị ga-eji gị ụzọ ị ga-esi zụọ ahịa anyị n'ime ya o ije ụwa chi gị ga-eji gị ka ị ga-esi mee ya arịrị gị mfe ị nakwe na-eme ya ga-ahụ ime ga ya n'afọ ahịa ya na-aga n'anya ya ọchị gị ga-eme ya o yiri mkpa mmanụ na chi yere mma ihe mbụ ị kwesịrị ime onye Igbo wụ ịmara chi gị ga-eme na chi gị ihe ị ga-emere chi gị ka gị na-enwe ike rụkọ ọrụ ka gị na-enwe ike mmekọ ọhịa gị ime na chi gị ihe chi imechaziara chi gị ihe chi ọwụzịa na ịdịgo nkwado gị na chi gị ịrụ ọrụ na ihe a kpọrọ gị oku na gị nwa jikere n'ime maka chi gị anụrụ na gị na chi gị anụrụ kama ihe mere ọtụtụ n'ime anyị n'ime ụka baraba megheri anyị anya kọwala anyị na anyị kwesịrị iwere ndụ anyị nyefee aka nwa Meri na anyị kwesịrị iwere ndụ anyị nyefee aka chi nwa bekee kama onwuhe ndị nna nna anyị gwara anyị maka ndị nna nna anyị ha nwere akọ na uche ha nwere amamihe eji chi gị na ihe anyị kwesịrị imewu anyị na chi anyị dị mma maka ama na onye du gị bịa ụwa wụ chi gị ọkwa ihe ahụ mere jiri bịa ụwa maka o ji awa amụma nwa nwere anụ ahụ nwa ọbara ha ọzọ nwa ahụ kwesịrị imewu mmụọ enwere mmụọ ga-abanye ime mmụọ ahụ ihe bụ ime anụ ahụ na ọbara ahụ maka ọkwa na-emekwa na mmanụ ji iri iche ebe ụmụ anụ ọhịa nọ ọhịa ebe ụmụ anụ ụlọ nọ ha mere mmanụ ji iri iche mmanụ na anụ ahụ ofu mmanụ nwere mmụọ n'ime nwekwa akọ na uche mmanụ nwere mmụọ mmanụ ji eje ije na mmụọ mmanụ ọbụla zuru oke ji eje ije na mmụọ nwere mmụọ n'ime ọmụmụ ahụ onye yọrụwa mmụọ ahụ uchi gị ọmụmụ ahụ uchi gị ọmụmụ ahụ onye yọrụwa ọmụmụ ahụ kwa onye ga-edu gị duo gị ụzọ ị kwesịrị ịga ji gị nye gị ihe mkpughe kpugheela gị aka ga-awa maka gị gbagha ya ịgbaghachara ihe niile ọwụ mmụọ ahụ kwesịrị idu gị nwoke nụrụ asị gị mejie ihe gị emejie ya oge ga-emeji ihe gbasara gị na chi gị maka ọwụ chi gị ga-aka ma ị ga-abụ ụba ma ị ga-ada ogbenye kwana ihe mere na o ji wuru amanụ gị mechaa ihe chi gị ajụọ gị chi ịrụọla agwụ gị maka ihe ndị niile wu ihe ndị ga-ahazi ndụ gị
kama chi gị dị mkpa gị na chi gị nọ n'udo maka gị na chi gị adị na mma o nwere ike itisara gị nri ya ị ga-ama onye ya ọlụwa iwee ma ebe ị na-aga ma akwa n'ebe ị na-eje Chimma na onwe ihe mbụ maka ọha eji eme ma a mụrụ ala nwa epu ụzọ gbaa afa ma onye chi ya wụ mekwa nna chi ya ihe kwesịrị ime na chi mekwanụ chi ahụ nwa ahụ na chi ya nụrụ na mma nụrụ n'udo ọzọ dịkwa ka ibe ya wụ maka ji ha rụkọgba ọrụ wụ ndị ichie ma anyị na-ekwu okwu chi anyị echefuo na onweghị chi mmanụ ga-emere ya ya bụrụ na ndị ichie onye ahụ na onye ahụ akpọ maka ozugbo ihe ndị eji arụkọgba ọrụ ndị ichie olee ndị wu ndị ichie gị ndị ichie gị wụ ndị pụ n'ihu abụrụ gị ndị ka nwụrụ anwụ kama enwere ha anya eji ekwuchi ndị mere ha ọjọọ ụfọdụ ji asha nwụọ ajịla gị na nwa ndị ichie ndị biri ndụ ọjọọ ụfọdụ chi ejikwara gị nwụọ kama nwụọ ejila etila nwụọ ma agọma ọfọ ndị ichie gị wu ndị pụ n'ihu ma ọnwụ ndị nwoke ma ndị nwaanyị ndị pụ ihu na abụrụ gị o nwere ike wuru ikwu nna gị nwere ike wuru ikwu nne gị kama ndị ikwu nna gị wu ndị ichie gị kpọọ ọtem ya wu ndị ikwu nna gị ndị ikwu nna gị ahụ ndị ka gị anwụ nụ ndị pụ ihu ndị nwụrụ anwụ ma nna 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 gị hụ ma nna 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 gị hụ anwụghị ndị ichie ndị mbụ na ndị ngede anwụghị ndị ichie gị aga anwụ kwesịkwara ire na mma maka ọwụ gị hazie ihe chi gị ga-emekwanụ ihe ndị ichie dọtuo ụmụ ma ị gaa ndị ichie agagharị mma ya kwana ma nna nna gị ha eme n'ahụ ya ga-eme ihe ị ga-eme iji menwu ma akpachi aga nwụkwa agadịghị na mgbazụ maka ndị ichie gị nọnyere gị chi gị nọnyere gị nwanne enweghị gara aga enweghị ihe ga-emefu maka gị na ndị ichie agwekwu gị na chi gị dị na mma enweghị ihe ga-emefu enweghị mmanụ ekere eke ga-eme gị enweghị mmụọ ga-eme gị maka ndị ichie awụ ndị nche ọnwụ eche obodo anwụghịkwa n'obodo ọnwụ eche obodo anwụghị ndị alarị mma anwụghị ndị eji emeji ala anwụghị ndị eji edoji ala anwụghị ndị ọ ga-agụ gị ime asị imerụ ụlọ ala ga anwụ kwesịrị ire mma maka ọnwụ nwe obodo anwụghị aka eji eme ọfọ a na-eme ire ọnwụ ndị ichie ha ọlọsoro gị mee gị na ndị ichie ga-adịghị na mma nsogbu nọ ihe kwesịrị iji eme ewu ike ga nwe emejie ọwụ ndị ema enwere ndị okenye ọjọọ rụchara ala nwụọ nwekwana ndị okenye mebiri ndụ bijie ndụ ama enwere ndị ka aka nwụ ọbara ndị egbuchara mmanụ ọwụ nwoke anyị makwachi onye ọjọọ jikwa akpakwa ike na mmụọ kama ndị ka ọma ahụ ndị keke nwoke ọkwanụ ndị kwechiri kpọkpọ ya ọnwụ ndụ ga-anwagharị na mma ka nwewe ike na-ejere gị ozi na-emere gị maka o ji awa ekele Chimma onye ahụ ekelekwa ndị ichie ka wụrụ onye nna gị rụị ndụ onye isi ndị ichie gị wụ nna gị kwa ugwu ka ị mụrụ nna gị ya ma ọ nwụrụ gaa wụrụkwa na onye nna gị nwụrụ anwụ onye isi ndị ichie gị wụ nna gị gị nakwa eme gị akpọkwu nwụ maka nwa a na-agba na ha mbembe ya n'ọsọ ndị ichie gị wụ part of you ime onye Igbo abịa na-agwa gị sị gị ihe ndị niile ahụ ndị arụsị ndị amaala ndị ịgọ mmụọ ịgọ mmụọ eleghere njọ n'ime ịgọ mmụọ eleghere njọ n'ime mmadụ na ndị nna nna ya dị na mma eleghere njọ enweghị ọjọọ n'ebe a ọha ememe maka gị gbubie ọgwụ ekere gị olu ga-enwere onwe gị kama gị gbutuo mkpọrọgwụ gị ga-anwụ maka ochie enwe mkpọrọgwụ ga-akpọnwụ akpọnwụ ndị nna nna gị hụrụ mkpọrọgwụ gị ha nyere gị ndụ ha kpọghara gị ụwa
maka ya nwụọ ị gaghị anọ ebe ya nọ taa. Ọwa abụrụ ahụ ka isi bịa elekpe na ji mmanụ ji a ele abụrụ oshi bịa jụ na anaba abụrụ oshi hụ bịa ọhịa kpara gị ụwa ọnwụ na nna gị mụga abụrụ taga mụga gị ka na-agba ọsọ ị na-agbaji ole mmanụ ji ajụ onwe ya ajụ ga-ajụ nwụ ele ị na-ajụga nwụ ihe niile na mega ejuru nwụ ọ maka niile ka eji jụ nwụ na nna gị nwụ ndị chi ọkwanụ nwawu ndị ọ ga-awụ gị hazie onwe gị dozie ihe niile mega ha amagbu onwe ya ọnwụowu ndị chi ọnwụowu ndị ahụ agharịla gị mma taa maka nga ịnụ ohe ibi ala ibi ọnwụ nyere gị ya aka nwoke oshiri gị aka ọwa aka nwa ihe mere ji biri ọ iji wuru onye obodo ahụ wụ maka nna nna gị ọhịa mere iji wuru onye obodo ahụ ọhịa mere iji wuru onye ebe iwu ọhịa mere iji wuru nwafọ nwala ya wụ nwafọ ala ọwa ala ahụ elikwara nna gị nke ichefu ahụ ụkwa na-ebe isi o jiri mkpa onye Igbo ma onye ọwụ na mmụọ ma achị gị ga-achị gị mejie gaa ndị iche agịkwa mejie ihe ndị niile nwere usoro eji eso ya ya wuke gị jee jụọ ajụjụ jee okwu nwa dibịa agụ mmụọ ọ bụ onye agba afa nwa akọdụna gị kpa ị ga-esi mee ya mefu anya mma kpa ị ga-esi mee ya mechie ya mma ihe ndị nwere usoro eji eso ya ọrịa mma mmanụ onye Igbo na chi ya nọ na mma onye Igbo na ndị ichie ya nọ na mma onye Igbo iji aka doo onwe ya ọdụ hazie onwe ya ma achị ya na chi ya kwesịrị inwe mmekọ ya na ndị ichie ya kwesịrị inwe mmekọ maka ọwụ ihe ndị nwa ha abụọ ndị uwe ga-eme gị nwa ha ahụ ịgbarị gị ha ahụ ị chọrọ gaa na-enwe ya maka ọrịa mkpa ịma ha eji eme ndebe anyị wụ anyị ji achọ ka a ga-eme ugbo ma aha ha ịchọga chefukwana chi ọganihu wụ ihe mma na-eji ahazi maka gị hazie ya ya bịachakwa ya na-abịa ọganihu ha ahazi ọwụ ihe eji adọ eji ka adọ ọha eji nwayọọ hazie ga ahụ ya aga n'ihu ahụ ya aga n'ihu ahụ ya aga n'ihu ahụ ọhịa ndebe ka anyị chefuru nwa echefuo chi ụwa mma awụ ke modere akwụkwọ ọkwanụ ke nwa bekee kpọbịa chi ụwa gị wụ onye nnu gị ime chi ụwa gị wụ onye ahụ ya ọrụ ụwa onye ikwesịrịkwa na gị anyị kwesịrị ịnụ ha mma ya mechiri ochi ihe ime gị elu ụwa gaala gị gajiela gị ama ọwụ onye ahụ iji ọrụ ụwa ka ị ga-eme gaa ya arị na mma maka enwere ihe onye ahụ mege obecha ọhịa mere gị na nwoke gị jiri bịaghachi ọkwana ya ka ịbaba ime chi gị meruo ya isi maka ọkpụwarị ị ga na-agarị gada ya ga-emechi ahịa ikwuru bịa eji gwa gị chi ndị Igbo kweghara na mmanụ ji anya ụwa asaa ugboro asaa kerekwa ibe ya wụ ndị ichie gị maka ọnwụghachi gị eji arụ ọrụ ọnwe ndị ji arụ ọrụ na ndụ gị maka ikwu okwu abụ okwu ikenga ihe ndị ewu ihe iji enye na ndụ gị aka ihe ndị gị na ha na-akwa arụ ọrụ na mmụọ iji enyere ndụ gị aka kama chi ụwa gị na ndị ichie gị wụ mmụọ ndị enu n'onwe mmụọ gị na ha ga-emekọ ka ihe niile imega gara gị bee na o jiri mkpa mmanụ ịgba ndị ichie ya ndụ
mmanụ ịhazi ndị iche ya gba ndị iche ya ndụ maka ụka emeela anyị agbaghara ihe niile anyị agbaghara ihe niile ọsọ gbaala ihe ndị anyị kwesịrị ịgbara ọsọ na ihe ndị anyị kwesịrị ịgbara ọsọ meziri onye Igbo ji wụrụ onye ihe niile gbanwejuru anya onwema ihe onye Igbo ma onwema ihe doro anya onwema ihe onye Igbo ma onwema ihe doro anya mere n'ihe niile ebega taa ji ebega awụ mmanụ awụ ma mmanụ uche anyị ezumaha oke maọbụ ihe anyị ezumaha oke kacha m iche echiche na mmụọ aka akwụkwọ nwanne na nwoke maazị Ihaichukwu Anyanwụ ịhekwa ọka ụkwa na Obi Igbo TV ka ụnụ na-ege okwu a asị m ya gajiere nwoke ya gajiere nwa na-ekwukwasị ka onye chiri ya zere ịgwa akpa ichekwu ka kwuo okwu chi ụwa nene wo chi ụwa wụ mmụọ nọ gị n'ime mmụọ ijiri bịa ụwa mmụọ ahụ rutere gị n'ụwa mmụọ na-edu gị mmụọ na-eche gị n'ime gị bi n'ime gị ndị iche akwụkwanụ mmụọ abụrụ gị mmụọ niile ndị niile nwụrụ na abụrụ gị mmụọ ha na-eche gị na-echechi gị ike ọwụ na anụghị gị n'ime anụghị na-eche gị na-echechi gị na ha kwa agaga gị na ha kwa weche gị ọya hụ ndị iche gị ha na chi gị na-arụkọ ọrụ maka ihe niile nwe mega ọdịmma gị ọ ga-ejirịrị gị mekwa n'ojiarị onye Igbo mechaa ihe ndị ga-eguzoro chi izuolu oke na nwoke izuolu oke na nwaanyị mere onye Igbo ji ri iche emekwa n'onye Igbo ji wụrụ onye Igbo maka gị na chi gị ga-adị na mma gị na ndị chi gị ga-adị na mma ọhịa mere anyị Igbo a na-ekwu ya nwoke Igbo ọbụla ama chi ya ebidobe nwoke Igbo ọbụla ama chi ya ebidobe nwoke Igbo ọbụla ya na ndị chi ya dị na mma obidobe nwaanyị Igbo ọbụla ama chi ya ebidobe nwaanyị Igbo ọbụla ya na ndị chi ya dị na mma ebidobe unu ghọta ihe ụka mere anyị na ọnwụ ime ụka ka ndị be anyị oge ha na-aga na nwa agbọghọbịa ga-anọ gbacha afọ niile ọ ga-agba enwe nwoke ejughị ya ma kpọsara akpọsa ma oregere enwe ndị bịara abịa ya ma nwa agbọghọbịa rụrụ ọrụ nwere ego ha enwebịara abịa nọ na ya wego ya enwekwanụ ndị bịara abịa hụrụ nwa agbọghọbịa mma ọnwụbịa hie ya mma hapụ ya ụmụ Igbo ajụkwa onwe m ajụjụ nne na-epagara ihe maka achọ onye puchu ya ụzọ gbagbo onwe ya na ọsọ ahụ gị na chi ga-adị na mma enweghị kewara gị na chi gị ihe niile ị ga na-eme ọkwa gidigidi anya na-akpụchi ọwa aka ka Igbo ji afọ ahụ n'ime akpọkwago nwanne anyị afọ anụ ụka ka nnọwọ onwe nụ maka ụka anyị nụ gbanwojuru mega anya ji agbanwojuga anyị ihe doga ha anya anụ ụka ka anyị gwe onwe anyị ka anyị nwe onwe anyị ka ozugbo anyị niile wụ achị ha rụrụ anyị wụwa nwa bekee werela akwụkwọ ndụ ji anyị aka chọọ akwụkwọ nsọ were akwụkwọ ndụ ji anyị aka chọọ ụka anyị efekwana ya anyị ajụkwa onwe anyị si ndị mere bekee anyị ji efega ụka ụkwa bekee ji efega anyị ji esoga ahụ ụka akwụkwa nwa bekee ji esoga maka bekee machi ihe ejiri anyị wagwọ ndụ aka bekee machi enwe ihe n'ime ha o nyere anyị mmiri anyị oji gwa anyị si anyị wetu anyị ebe ndị nna nna anyị hụrụ were uche obi anyị na ihe niile anyị tii anwa Meri mana ajụchi ọnwa Meri ka akpọ Jizọs ya eleghị gbasara gị anya ọwa onye bekee o yiri gị ọrịa gị enwekwana enweghị nwa Meri ga-emere gị mana agba na adụ n'ọdụ taa si onye Igbo ọbụla ji mara chi ya dọa chi gị nso gị na chi gị dị na mma onye Igbo ọbụla gaa ya na ndị iche ya mejie maachị ọ ga-arịrị nwoke mmarịrị nwaanyị mma ma ekwuchi ka onye chiri ya zere achị m ọ ga-arịrị nnụ mma n'ọfọ dịkwa nnụ mma anụ ga dịka echeche a na-agwụ agwụ achị m ya gajiere nwoke ya gajiere nwaanyị ọ ka akwa nwanne na nwoke maazị Ihaichukwu Anyanwụ ihe nụnụ gakwa n'olu ya bụ Obi Igbo TV
ya gazienụ n'ọfọ.